ịma ife anyị nọ kịta n'ala Igbo oge emume iri ji. Anyị chọrọ nke ndị Nnewi na-akpọ afịa ọrụ. Nwere ike ịkọwatara ife afịa ọrụ a pụtara? Biko ka ịgwakena anyị ife bụ ọzọ, gịnị bụ ọzọ? Nna anyị ndewo. Biko ka ịgwakena anyị afa gị na ebe anyị bata. Nnọọ. Ụka ọnụ batara ebe dara aka ezigbo mmadụ. Dara ọfụ obodo Nnewi. Ọkụ ọnụ batara ife a. Ndewo. Biko ka ịgwakena anyị ife bụ ọzọ, gịnị bụ ọzọ? Ọzọ ọdịnala Nnewi. Omenala Nnewi. Ọzọ a ka m gaa kọwaa ife bụ ọzọ n'ala Nnewi, omenala Nnewi, ọzọ Nnewi. Ọdụ nke nwere ọzọ obodo ọzọ ka ya nọ. Ọzọ abụọ onye ihi na-echi ya. Ịma na ihe tichachicha n'okoro. Ọzọ a na-awa awa. Ọzọ a na-awa awa. Mụ dara aka ezigbo mmadụ. Ọzọ ọwara m apụtaghị m ụwa chi ọzọ. Ọzọ na-awa awa. Ọzọ wabụ onye ọrụ. Ọ na-ebute mkpachasị. Ọzọ Nnewi. Ọmụọ nwe Nnewi na-awa mmadụ ọzọ. Ndị ichie bụ nna ha, ndị nna nna anyị ha anọghịzienu na-awa ọzọ. Ọzọ ma ọ wara m awa wee chie, anọkọtaghị nchi ọzọ. Ọzọ ahụ wee onye ọrụ. A na-eje rie n'afa, jee gbaa ya ụzọ afa na-atọ. Ebu ọdara, otukwu adara, ewepụ nke adara ha so ebu ọnụ. Ọzọ a ọ bụ n'afa onye chiri ezigbo ọzọ n'ala Nnewi echighị ọzọ ụba ọzọ asachara. Ọ na-afa afa ya ekwu ife onye ọya aza. Nke a nna aza dara aka ezigbo mmadụ. Ọ afa kwuru ife m na-aza. Ị ghara ife ahụ afa kwuru zaa ife ọzọ, ndụ ahụ adịcha. Nwere ike tere ahụ na-atọ, ahụ ịnọ, ahụ ise dịrị gawa, efu ahụ onye ọwa gbanwere. Na ọzọ Nnewi, onye ata na m ahụ eji eti okoro. Na ife dị ya. Nna anyị ndewo. Ụzọ ọzọ one ka enwelu n'ala Nnewi dịka etu ya isi wee chie dala. Kedu ọzọ ndị ọzọ enwegasịrị n'ala Nnewi? Enwere ọzọ izi, enwere ọzọ eze ana. Nwa ọzọ dim, nwa ọzọ dara, nwa ọzọ eze, nwa ọzọ ume. Nke ndị na-echi, o nwere ndị na-echi dara, ndị na-echi dara na-echi dim, ndị na-echi eze ana na-echi otorobịa eze ana. Ihuagụ na-echi ume. Ụmụ dim na-echi dim, na-echi dara, na-echi eze. Nnewi ishi na-echi eze, chie dara,
chikwa di m. ndewo nna anyị. Biko ị nwere ike ịkọwatala anyị mgbe ọzọ batalụ n'ala Nnewi? mma akọwa ife ahụ eteka n'ihu nna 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 ọ nọrụ m ebe ka m elekere ụnụ mba unu ede ya ede n'akwụkwọ dee n'ọrụ mbọsị dị etu a ka ọzọ abatara onwe deeti mana nke a ọnụnna ekwu na di m pụnagụ amahanya eze ọcha amahanya ọbịa na agbụrụ ha ka anyị kwukwasịra di ntaba amahanya eze ọkwasara amahanya wee duru wee gawa ife anyị nọ n'okwuri eketa ife mụnwa nọ n'okwuri eketa bụ ọwụzi na-eto ama oteena isi mbido ntọala Chukwu ji kepụta anyị bụ Nnewi ọzọ adịbara na anyị si n'ife nọ ya kịta okwuru 13 na-agụkọba ya nya ihe ife nya 13th generation ka ị nọ. gbam ndewo nna anyị. Onye ka ọ dụrụ ichi mmadụ ọzọ ma ọ bụ ichi ọzọ? Kedu onye ọ dụrụ ka onye ọbụla nwere ike ichi ọzọ? akọwa anaghị ya na mbụ ọzọ na-awa awa ọzọ na-awa awa etu ya nnọkịta anọkọtaghị nchi ọzọ ọ ife megidozie wee jụrụ ese jebe n'afa ọha onye ọnọkọta ọsịrị na echi ọzọ unless na ọzọ asacharụ unless na aza ọzọ o nwere ndị na-eji ka eme ka esoro ha na-anụ afa ojechi ọzọ mana ọzọ ahụ dị ọzọ nke anyị. Na ka efi nwere ike ịgwa anyị maka ndị na-echizi ọzọ n'ụlọ ụka kịta? nke ahụ ọha ọzọ ụka ka ọrụ ndị ahụ ndị na-echi naịt mana anyị na-echi ehihie onye ọzọ wara na-echi ọzọ ehihie anyị ahụ echi ọzọ anyasị ka ahụ ọzọ ndị ụka. Ndewo. Aha one ka mmadụ nwere ike ilu tupu o kwuwe okwu ichi ọzọ? ịma na o nwere na-apụta ụwa nchi ya edo ya asọ mana onye ọya eri na 50 o nwere na nwata na-apụta ụwa nchi ya edo ya asọ ọ ya ebikasị aka maka onye ọzọ ahụ ebikasị aka ọ naghị akụsi isi onye ọzọ a na-akpụwa bịa ha ebe niile ka onye ọzọ ya eje so onye na-eti okoro kwesị ọ nọ ejesi ọzọ maka ndụ ka a na-agbara ya. Ndewo. O nwere nsọ onye nọ n'ọzọ na-asọ? anọ n'ọzọ nsọ ya ka nkụnụ ọnya nọrụ n'okoro ahụ echie. Ya gwatụ anyị ụzọ nsọ 3 maọbụ 4 maọbụ 5 onye ọzọ nwere ike ị na-asọ dịka otu anyị nọ. Etu a nọ mmeje họteelụ na-agba ọsọ mmiri na nje enweghị ife wa apụọ mmiri abịa ezobe n'ike na-agbaghị unu ebie n'ahịa onye ọzọ ebe ka otu ụmụnwazi ya na-akpagharị sị na ejere ịṅụ nkwụ na họteelụ
ọ bụ nwaanyị ebie ya aka ihe ebi onye chiri ọzọ ọ na ebe ọzọ ọ na ha akụsi isi ebe na onye ọzọ nri orie na kpuo maka ọhụ mmadụ niile batara ebe ahụ ka ọ ya ekpe afa ịbịa onye ọzọ etu a nọ nweghị ọ na-akụsi isi ka 27 anya m afọ oziri ọ bụ aka anya mmekwezi nwoke afa mmekwe nwaanyị afa ọ nsọ ka ọrụ ife dị n'ọzọ siri ike nsọ ehiri nne ndewo ị nwere ike ịkọwatala anyị ka esi echi ọzọ ife onye na-akwado ichi ọzọ nwere ike imegasị ọ nwere mmụọ ọ na-ejekwu ka ọ kwadotahakwa chiwaganya bụ ọzọ onye a na-eje n'afa ife Nnewi nwere oru ọfọ Nnewi Edo Nnewi Ana Nnewi Ele Edo isi eze Nnewi na-echibechara ha ọzọ na mmụọ nwe Nnewi ụfọ Nnewi ichibecha ha ọzọ na mbụ ihe egbugodi isi iburu ụzọ igbuo isi ejechibere mmụọ niile mmụọ nwe Nnewi ọzọ ihe eji mmụọ niile ihe eji jide ya ọkụkọ oke ọkpa na nnekwu jide mbaji na anọ ọjị na asatọ oso nzu edo abụ ugo abụba abụ iche wee gafechaa nke ya na-eje mmụọ ya na-eje jidekwa ife a ngwa maka ọchacha ife niile wee bịata nkwado bata ichi ọzọ a na-ejefe mmụọ nwe Nnewi mmụọ nwe Nnewi izibe ezemewu eze dị ụga echaa ya iji edo na first of all ihe ebugodo ụzọ jebu ọfọ Nnewi echierie ọfọ Nnewi ihe eji otu ego oriji ekwe ọkụ ori oke mmanya na etu ihe esi je na nke ọzọ mana ihe eje na ọfọ Nnewi bụ ewu eze a na-agha eji onye ya echi eze ana onye ji ọhọ nnaka ọkụkọ eji eru wee je ife ejoro nka nza na ndewo kedu maka ndị na-asị na ha chiri onye ụwa ha ọzọ na ọzọ ọnya ka anya ọzọ asachara ọha ncha ọzọ asachara ndewo oke nna anyị mana ọ dị ka a na-ekwu ofu ka a na-ekwu ibe ịma ife anyị nọ kịta na ala Igbo oge emume iri ji anyị chọrọ ka nne Nnewi na-akpọ afịa ọrụ nwere ike ịkọwatara ife afịa ọrụ a pụtara ife afịa ọrụ pụtara na omenala Nnewi ọdịnala Nnewi wee ṅụọ ọrụ afịa ọrụ ọhụ omenala Nnewi ejighị eti ihe n'ife ka a sị na onye ahụ omenala Nnewi ife afịa ọrụ pụtara bụ dịka etu a nọ ekpere m ọrụ ehegbo ị na-abịara m ọrụ n'efu ha ma akwụ ụgwọ arụwa ọrụ ahụ arụchasịchaa ịbịara m ọrụ ede
ịbịara m ọrụ ji alụga alụchasịcha afụ na ọba ana bachasịcha ana ruo na mwepụta ọnya ka ndị be anyị na-akpọ na aṅụrụ ọrụ ahụ eme ọnya mmiri egbuo ife onye nwere ogbuo kpọọ ndị ahụ bịagasị eri ọrụ ha na-arụ ọrụ n'ịkọ ji na ịkọ ede o were ife ahụ o gburu onyesia ha sie ezigbo nri ha a na-ete ife nri ete onye isi ofe ete ezigbo ife nri sụọ ya ọkwụ ụtara ụfọdụ esi osikapa kpọọ ndị ahụ ebinye nri ọha ebe ịwa ji ọ na-enufu ndị a ka emerere ya sị ịwa ji mana ọha ka ndị be anyị si eri ji ọ na-arọ mmụọ ka a na-eri ji nke ahụ eri anyị ebido ribe ji anyị abara mbụbọ na Septemba na-abịa nke a bụ afịa ọrụ ihe mbụ ihe gboo wetara m afịa ọrụ ihu agụ eme ihu ụdị ma eme nnewi ise na-agba obere nwa nwere ife mkpụrụ ịma na abịa na afịa ọrụ ọtụtụ mmọnwụ Igbo dị iche iche na-ada agbụgasị mana ọ dịghị ka mmọnwụ ndị na-agba oge mbụ onwe mmọnwụ na-agba oge mbụ hazi agba kịta kịta dị ka mmọnwụ kazi nkọ oge mbụ n'ụwa ọpịka mkpara ma mmanụ na-akpọ ọpịka mkpara ụmụ okoro na-eti n'oge ahụ ehicha ede na ihe ede na-ezi ezi iwe ede hichasịcha n'oge afịa ọrụ o nwere ike ọgbọ ndị agasị ajụ na ha eje akwụkwọ ọrụ ọpịka mkpara ejezuo na n'okomede ọfọ ha ube ka ụmụ nwaanyị ma ọ bụ onye ya na osi na okomede ahụ pụtasị ya ọsọ oge ahụ a na-etisi ikeri ma kịta mmụnwụ kazi ahụ oge ebidoro afịa ọrụ a ọ Chris ya na nwa m dị nkwa fere afe Cosmas Coscharis ọha promotuziri o so n'otu onye promoturu dịsi afịa ọrụ na Nnewi ife ka aspọ 90s ọfọ mmụọ ọbịa si na Lagos kpọkọta ndị na-apịa bọọlụ pịọta n'ebe na-eme anaghị abịa n'afịa ọrụ ka o ji abịakarịa ma ndị mba gasị ma ndị ọcha ha na-atụ afịa je na nke ha o mee ha invite ha abịa na ana Nnewi a na-apịa bọọlụ ahụ na-enwezi aṅụrị o nwere nke na-ada aga ọ na-ehucha nzu ọ na-ahịa etu a ọkwụghọta ọ ife mezie afịa wee rice etu ọda nga ọ promotion ka ọ ife achọrọ n'oge nke anyị atọziri n'ofe ochie mba dịka esi wee kọwa kịta na Coscharis bịa kwalite afịa ọrụ wepụtagasị efe ụfọdụ mgbe ife ichekwulu anyị emekwu akwalite kwuo nyawụ mmemme afịa ọrụ ka ọ na-ada ụda ka ụlọ mme onwe nne ya ada mma dịka ikoro mmụọ 23 24 25 26 ọha ewepụtakwara ya kịta ọ nnukwu promotion ka ọ bụ n'ebe nya nwa nọ n'ebe nya eze ikoro mmụọ nọ ọ nnukwu promotion Nnewi ejikwa o sokwa nwere n'otu onye Nnewi nwere dịkpara ife ọmatụ ndị ọzọ ekwe enwere ahụ ọkwa nnukwu ife eji ebe nwa afọ oriji
mkpa ọka Nnewish Ọgọnna Nnewish mebiri nnakpu na aha efuta ha n'ife taa efutara Nnewish efutara n'obi Nnewish ọrịa ife dị anụ ọwụ ife ka ọ nnukwu ife nwelite daalụ nna anyị. etu a ka ọ bịa dụrụ na-aga ise ọ dị ndị ọzọ apụtakwa nna anyị ndewo anyị chọrọ ka anyị jụọ gị ife gbasara afa ya afa a na-agba agba maka na o nwezi ka o si adazi nwa ewu ọdụka ọ nọghị ife kụzi ka a na-eme fụta adụm na mbụ kedu ife wa afa afa adụbara gboo ihe a na-agba afa ahụ ife a na-emebezi fụnda chọkọchọkọ ife a na-azụzi fụnda ife ndị ụmụazị fụnda a na-azụzi na-amaghị ife ha na-atụnata were azụ siki chọkọchọkọ siki ọ gapụ afa adụbara gboo Elaịja ha gbara afa ọ bụ amụma afa bụ ife afa dibinyo ji ajụ ese ndụ jụọ ese ezinụlọ afa adịghị ịgba ụkọrọ ịgba ngwuru idozi ngwuru fịara ahụ maka ọ na-afa ka ọ ghara ije na be dibịa na-agba afa ọ gbapụtaghị ịghọkpara na enwere ịghọkpara a na-agha were agba afa egbo ọhọzite chọkọchọkọ sike yapụ ha na-agba afa na afa adị mma afa ka eji amụ ife na-eme ọrụ afa ọrụ na njebere n'afa o nwere ike onye agha adịzi maka ọ ya amụ ife na-eme ndewo ụzọ afọ one ka enwelu na ana Nnewi maọbụ na ala Igbo anyị were kene Nnewi wa na ụlọ ụzọ afọ one ka enwelu enwere afọ ịkpọkpara enwere afa mkpụrụ okwe afa mkpụrụ okwe na-adọ ka ife ọ na-egota n'afịa eji azụ nsọrọkọta na-adọ mkpụrụ onwe ya na-agba afa okwe onwe na-agba mana ezigbo afa omenala bụ afa ịkpara na afa ịkpara ahụ nke ọ na-adụ mbombo a na-agakọ ya agakọ etu na afọ ịkpụkpala ahụ na afọ ugiri kedu nke Nnewi na-agba n'oge gboo afọ ịkpụkpala ahụ afọ ugiri aka a na-emeche aga ya etu a na-agakwa ọnya ọnya ka Nnewi na-agba ma ehe gboo ma ụfụta adịna nwee ndị na-agba ife ka ọgụ ọ na-agba afọ ịkpụkpala mana abịa n'ịgba afọ ogiri akịta ya na afọ okwe onwe ụdị afa anyị achọ ka agba kịta ọwụ na afịa ugiri anyị eme ọ nke onye na-agba enwere ike na-agba afọ ịkpara ị na-agba afa okwe onweghị nke a na-agbara iche ọ ya onye ijeribe nke ọ na-agba nke o ji agba ka ọ ga-eji gba mana afa niile ahụ ọnụ ife ọ na-achọ ụdị afọ na ọ ga-ewepụta ya ọ ga-ewepụta ya mana nke ha edochazi m anya ahụ nke m do you want to do ajụ amagha m maka nke akụpe a akpa amagha ya ndewo mana o nwere ụmụ dibịa kịta ji ya bụ afa anya bụ akụpe ya gba afa si nọ ya nwa ahụ ife emewere ọ gaziere ya ịma na otu ka nkụfụ nda mana otu ka nkụfụ nda ọnya ka m ji sị enwere afa ịkpara afọ ọdịnala nwee afa
nya oke onye si na-adọchata oke onye si na-adọta nke ọ na-emebe ọ na-emebe enwere afọ otu afọ nya ife bịazi ife nda enwere ndị klọbụ enwere ndị klọbụ oke onye si na Amerịka ọ na-emebe mana ezigbo afọ ahụ afọ ịkpara na afọ okwe. Kedu afọ eji agba afa n'alụsị? Afọ ogiri afọ ịkpara. Nwaanyị enwere ike ịgba afa n'alụsị? Ndị ife nwaanyị eji chọjere alụsị ọ mbọsị ọ kwụrụ akwụrụ anya arịsị ya ejeziere iji oche na-arịsị echebe ya nwaanyị kwụ akwụọ ya aba n'arụsị efuru ya so nwaanyị enweghị ọbara uru na-akpọrọ ya n'arụsị ka o je gbaa afa. Mana onwe ndị si na-ehe gboo na onwere nwaanyị gbara afa n'alụsị mbọsị ọkwụ ha akwụ. Anụbeghị ya amụọ ka isi na anya ya dị. Nna anyị ndewo. Ajụjụ anyị chọrọ ịjụ gị bụ kedu maka ife a na-akpọ ndị ọgbara ọfụ kịta na-akpọ eze nwaanyị na eze nwoke? Achọrọ m ka anyị malụ eze nwaanyị a na eze nwoke a na-ekwu okwu ya ọ ife dụbalụ gboo ka ọ nọ ife batara abata? Ọ bụrụ nọ ife batara abata kedu n'ahọ ọ batara? Eze nwaanyị ahụ na osu agha ọ ife su agha egboo ndị mbiri ha nke uhu ya wụdo otu ka ma afọ Igbo kwubiri enwegasịrị ndị na-arụ ọrụ otu ha hazi eze nwaanyị ha na-arụ ụwa ọrụ otu mama ịghọta ka mma bụ eze nwaanyị mmiri. Nna anyị ndewo isi na ọ na-agha ka o so wee bịa ọ ifeso ụmụazị agha ụmụazị agazi ifu nda sịrị na echi eze nwaanyị nke ifuru ọsọ ojego bidi n'afịa nya anyị n'ọkpa gbaa n'ọkpa ọ dịghị ọgbụgbọ ma anyị gba bid pụta dị na ụmụ nwoke sokwa agbazinye wụ bid ka onye si chọọ ya na ọhome ife na-akpọ ife ahụ ndị klọb ọhome. Nna anyị ndewo daalụ. Ajụjụ ọzọ m nwere ịjụ gị bụ ọ na-awa abịazie kịta sị na o nwere ife ọyawu mmadụ mee kịta a na-ekwu na ọ dụba ahụ na gboo ọ sị na ọka ka ya na mmụọ ya si wee kwado n'ụmụ ife gbasalụ ya ụmụ ife ọdịnala a anaghị ekwu kịta. O nwere nwaanyị ọyawu bute ọjị ọwa nye nwoke ọta ajụọ ya ọ sị na ọka ya na chi esi kwado nwee nwoke ya wụ ọbata ọ sị gị na nwoke ya wụ ọbata ọ sị gị na nwaanyị nọ na ọlụcha ọlụ na ọlụ ya ahụ enwe nsọ ịjụwa ya ọ sị gị na ọkanya na chie si wee kwu ya. Ife ajụjụ anyị na-ajụzi kịta bụ ọdịnala anyị a na ịgọ mmụọ anyị a etu onye si na-akwadotazi dịka ndị ọgbara ọfụ a si wee debezie kịta. Ịma na egbe na-ebu egbe ewe ọkụ azị ka ọ na-ebu egbe ọkụ azị ka ọ na-ebuzi ife nọ na chaka maka o si so onye anọghị ife ahụ bụ ụfa ka a na-atụ mana afọ nka nwaanyị ọ sị na ya bụ dibịa na-anụ di ma ọ na-eme nka na-eme nka o jewe ọjị bụrụ nwoke anarị ya ọfụ ekwe na ekwe na ọ ka ma ọ wara ọtara maka na ọhụme
ọ bịara eme oke nnọ asị ọ nọ ha na ọ ya eme n'ihu nọ na ọ ya eme oke nnọ Nna anyị ndewo. Ajụjụ ọzọ m nwee ịjụ gị bụ ọ ife kwesịrị ekwesị na nwaanyị kịta ya nọ n'ihu mmụọ maa nzu maọbụ maa ọjị taa ọjị awalụ n'ihu mmụọ? Nwaanyị jiri ọjị jee n'ihu mmụọ ka na etu ị nọ nweghị were ọjị jere ikpesịara mmụọ ife jee n'obi ezemewu maka na ọrụ ife mwute ị na-eje ọha ngo ya awa ori buru ọjị buru onye na-efe ya mmụọ ọha nwaanyị na-efe iburu eburu ya ọgọdọ ife ahụ ị bịara maka iburu ọjị ahụ wee gwa mmụọ ahụ ife ị bịara besịara ya ọrịa ma ọ dịje enye ya ekene o mechaa ọjị ọ na-ekwu ife ahụ kwuru ekwuchasịcha ọ nara ọjị ọwa ọ ya ewere otu ibanye gị maka ọ ndụ ka o nyere gị ka anaghị ngo ya awa ọjị n'ihu mmụọ. Ajụjụ m nwere ịjụ gị bụ ife gbasara ikenga a na-ekwu okwu ya. Biko nna anyị, kedu ife bụ ikenga tupu m jụọ gị ebe o si eme ọgbaligbogharị? Gịnị bụ ikenga dịka ọ dị n'ala Igbo? Abịaruo asịrị na ikenga wara aha jụ oyi ikenga na ọfọ ọkụ etu ya nọ nweghị mụ dara aka ezigbo mmadụ ọfọ ndị ikenga ndụ onye ha dara ghara uko oke ị na-ebeku ọfọ ka ị na-ebeku ikenga ikenga na-akpata ife oriri ịghọta ihe buru ihe ọfụ agọwa ego agụchasịcha ọ bụ ikenga gị ọ ya efe ịgọrụ n'ọfụ ahụ o nwere onye ọ na-eti tia na otirie n'ikenga so na ikenga wara aha gbuo ya ife bịa o nwere ike bịa na-etiri n'ikenga kọta ife m na-ekwu ọnya dikekwa nwere ka o esi jechaa mba bata. For example, oge ikemba amụbeghị ụlọ ya ahụ anyị kezikwa amụọ n'ụlọ na onye ọ na n'ọbịa ga-erife o nwere ife onye ahụ enye emechasịcha obi Nnewichi mmeji ụmụatụ amana neopat mana otu ife ahụ so o nwere ife ọ ya emecha nwụji ọgụ ya ọnụ anụchasịcha omee ife amerịchasị obi Nnewichi akpọ Nnewichi niile na-akpọ ndị nwere ndị ama ka mmadụ dịka mmadụ atụ ere si na enye ya ikenga na-awa ya ikenga ikenga nnukwu ife ụbọchị ahịa akpọ ya ọ ya abịa atụ ikenga akpara ya n'aka ọ dike ka ọ ikenga wife a na-atụ atụ ka o si a na-atụ ya atụ o nwere ife a na-eme o wee dị ile ka ọ atụcha anya etu ahụ bụrụ na ọ dụghị ile? Ikenga enwere etu ọfọ ka na ọha ọfọ niile na-eri ọbara ọ naghịzie o wee nwayọọ dozie ikenga ya ahụ ya na ọfọ ikenga a na-awara ya ife ahụ isi wa ọfọ
ife a na-awakwara ikenga. Ndewo nna anyị. Nwaanyị ọ na-enwe ikenga? Anụbeghị nke ahụ, ọ na-esi na ọnwa anyị chiri ekwe. Nwaanyị ga-esi anaghị enwe ikenga. Anụbeghị ya. Ọ nke m maka m na-ekwu. Mmekwu nke m amaghị. Mana o mehụ n'ihu unu. Ma o mehụ n'ihu m, ọ bịa mehụ n'ihu nna. Nna anyị ndewo.